ife na-ekwu. What me ife this lady be now? She's sure na a ga-eme a single mother very soon because na die na agwa ndị mmadụ already na a ga-achụ ya. Ọ naba be nne ya, onye anụkpie nwaanyị ọzọ maka na ya mee mistake. Na ya chọrọ ịnụ onye gụla akwụkwọ nya wee fụzi anya sị ka ya sụzie elu wee tụbazie anya ime wee nụbazie anya. For that, na very soon na ya ga-ahapụ ya menye single mother. Mmadụ pụta omeghe ọnụ na-akọ marry single mother at your own risk. Ụchụ ka ị bụ. Nya ụchụ. Unu fu ụdị akwa this girl na-ebe na. Unu fu ụdị akwa this girl na-ebe na my DM. Ihe gbọrọ na akwụnakwụna ka ya na-anụ. Akwụnakwụna dị na nwoke. Ụmụ nwaanyị etosapawa ọpalụsi ụzọ. Ọkwa wee na-ese okwu ka nwaanyị ahụ. Ịka ya eme ọgbafelere ọma ntụpụzịrị gị ọnụ. Ya sie ndị ya ọsị na ya ma nri. Ọlụsị a na-abata ọgbafelere. Aya eme ọkụ nwatakịrị ọkụgide nwa nwa afọ ma ya fenti nwa fụzi anya ọ na-agba ọsọ. Di akwa ya na-anụ diri apụta kịta ọsị na nwoke ka ọ bụ ọ na-akpụgharị amụ. Ọ na-akpụgharị amụ nwere ibe ọzọ. Amụ nwere ife ọzọ. Onye kpụrụ ala amụ. Amụrụ m ebe m ga-ebidobe. This girl sị m n'ike agwụgie. N'ike agwụgie ya ji ekwu. Na ya ga-anaba be nne ya. Maka na ife o ji wepụtala anyị ife a bụ ọnya buru ụzọ na ha be nne ya before die achụ ọnya. Ka ọnya ka nọrọ na this marriage. Na-eche bọsị ọ ga-summon courage because ife niile bụ friends ya. Ife niile ma alụfa amagolu na ọ ga-achụpụ ya very soon. Ọnya naba on her own. Ka ọnya nọlụ chelu bọsị ọ ga-asị ya go. Gwanụ m ife this girl mere o ji wee deserve all these pains. Ya nwe okeliga afịfịa n'anya. This girl mgbe efuru okeliga afịfịa n'anya. Okeliga afịfịa n'anya. Wee na-apagharị ụmụ nwaanyị front and back mana chika njụọ. Nwoke na-esi ụdị ibongi a wụta akwụna. Alụpụta na nke iru. Alụghị na nke azụ. Nke a nwa na-eti oh my God ga-egbu ya. Oh my God ya adịghị ogbi. Onye isi suchie nye ntị maka okwukwe God again ebe ọ na-ala di mmadụ na bed ya na nwunye. Ọya ọnyụgbu inye n'ọnụ ọsị anya ọsụwalo. Ọ na-akpọ ya na iwu ma ibi wụlụ ma nke nwa n'ọnụ ibe ya na ịkadagba m nkụja aka na-emo n'ike ka a na-agwụ. Ọ na-emu ya akọ na-emu ya n'ike iwe. Na-emu ya akọ na-emu ya n'ike ha. Na-emu ya akọ na-emu ya n'ike ha. Ọ ife ị ga-eme nwaanyị gị na ya na-abọbi. Ime onye ụdị aka afọ nwa etete na bed jụba kedu ife unu na-eme di ya. Nwoke gago this level. Ọ dị unu ka o nwere ife ga-ejikọnya na nwunye ya. Nwere ife nwaanyị a ga-emeketa ọsọkwa gị tọnụọ 360 tọnụọ 380 kpọdo isi na kpọkenye ike enu isigodu na azụ si n'iru. Ọma nzuri ya because na this girl ife nnụlọ na ntị ka na-agwa unu. Ọ na-esi na nke azụ si na nke iru sikwuo n'ọnụ like megide gị n'ọnụ nyugbu inye n'ọnụ si gị na oyi no ịkwagodolu ka o mee gị n'ọnụ ihe n'okwe. Chai fia unu lele afụ. Ife na-ewute na ụfọdụ is not ready for marriage. This guy is obvious that he is not ready for marriage. He just to je kpọpụta nwa mmadụ. Fọpụta ụmụaka na abụ now. You are no longer ready. You want to live your life. You want to marry akwụna. You in fact oh God. Amụrụ m ife m ga-agwa this girl. Amụrụ m ife m ga-agwa ya wee sị ka iwepụta ya ebe. Ọ sị m ya chọọ ka ya n'aka ya chezuko ndị befe ka ya ji nwayọọ kpọrọ ụmụaka ya naba be nne ya je nọlụ dife achụ ọnya ka ọnya nọlụ chelu mgbe a chụọrọ ya because na ife o ji enyezi excuse na abụ na ya ada enye ya ibongi. Ọ sị m yes na ya ada enyezikwa ya because na ọya nya gwọgo dị too much. Ya wee decide ya na ya chọrọzi ịgwọ. Ọ bịazi anya na-enye ya excuse ọkwa ịghọtago. Ọ sị m ọ pụọ mgbe o ji si ọbata. Ọ sị m na ụmụ nwaanyị a na-achọtasị ya be ha na fa na-abịa bie chọta ya be ha. Ya jụọ onye ọsị na fa bi imepe akaụntụ. Ya jụọ onye ọsị na ya mepere fa akaụntụ. Ya jụọ onye ọsị na akaụntụ fa nwere nsogbu fa bi fix. Fa bịa fa na-echi eke ya pụọ.
nyapụra udulufe ba n'ụlọ wee labafa. O nwere ife ọ ga-abịa imesie mmadụ n'ụwa ijiri aka gị hinder your progress. Yes, alele mmadụ beele gị hinder your progress. I'm telling you, but enwere ike you won't believe me, enwere ike you won't agree with me, but I'm telling you, this innocent girl ịkpọnyere ụmụaka na-abụ wee na-alị ọtụ n'isi everyday na ihe ọ nọzi na ya bụ ka ya megide ya ka ya were aka ya na ka o wee jee n'ọnwa anyị agụla akwụkwọ ịfọ unu na-abụ ofu mbọsị ike unu na-abụ ya atọkịrịdo ofu ebe ma ha gbasara. Chukwu ga-eme gị ifele ị ga-eji aka gị rịpọtụọ onwe gị tụwa ife iji this girl eme. That is one thing nwere ike ịgwa gị because na akwa nwa na-egburisi m arụ niile. Ọ bụrụ na ị nọ na peji like she said na ụmụnne ndị nwaanyị nọ na peji na-eso m, ọ bụrụ na this story yile story nwanne gị nwoke, look into it before ife emebie. Look into it, mee investigation on your own before ife emebie. This girl now ga na-ebe akwa na-ebe alele na-ebe ife niile na-akpọkuchie anya mmili anọgide isi na nwanne nwoke na sisi nwunye eji hapụ ya na ọ barazakwa n'ife na sisi nwunye eji hapụ ya nna ji wee mee na nwunye gwọrọ ọgwụ na nwunye eme nna na nwunye emide. This is the time to fix it now. Look into it and do something and say something. Ọgwụ unu na-agba nkịtị na hapụ nwatakịrị mmadụ ala echilike because n'unu na-afụ ife ọ na-eme and unu maara. I just to mix akụkọ together. Achọrọ m ka o so n'usoro because nọọsị m hide identity nye. Nye achọrọ until you move on. Ịghọtago ọ bụrụ na o move on, ịchọ ịnụ ngedelegwu nya ngedelegwu nke gengengem ịbịa na my idea ka ife dị mkpa a married man, a useless married na bed ya na nwunye nke enwekwughị nsọ. Ọ sị bụ na ọ na-ebukwa eje na họteelụ na ọ na-ebu eje na họteelụ na ogwe bọsị ya fọchatalụkọn ka ya gwọrọ ya gwọ nyanwa gwọ wee fọchatakọn ndọm okpunnabenyi ya wee chụpụ ya sị ya okpunnabenyi nke ka ezi bọsị nke ebidokwara. Ọ sị ya na okpunnabenyi ya nwere bifo ya wee nụbịa onye ji ụmụaka na-abụ okpunnabenyi ga-eme expire next year Jenụwarị. Ị na-agwa nwatakịrị, ị na-agwa bịa ka ị ṅụrụ ala bịa ka nche gị ala ka ị ṅụọ. Nne agwago m gị sị gị go home and tell your people, show them evidence maka na di gị sị gị inweghị evidence don't talk to me. Ọmakwa na nwaanyị a pakọsigo evidence niile because ajụrụ m ya sị ya kedu ife ị na-etepụla all distance. Ọ sị na ya gwa ya ọsị ya bụ na o nwere evidence don't talk to me. Ya gwa ebido wee teepu be ya chajisie fon enye tinye na recording tinye n'okpuru bed wee jebe ebe ọbụla ya na-eje ya jesie batanye welie ọ bụ na o rekọdụ sigo all those things because ife ọ na-alụ ọda nọ na bank bụ ịmara ndị a na-agba ọsọ akaụntụ nya ndị mmadụ na-emepela akaụntụ ife ọ na-alụ. So mgbe sọlịa ka o ji eje ọrụ mgbe sọlịa ka o ji abata ụmụ nwaanyị na-achọtakwa ya n'ụlọ. Maka ịghọtago kịta onwego enough evidence. Agwago m esi ebe ị nwere enough evidence nọkwalebe nna gị wee zukie maka ipigbu gbuo ya nwụrụ pee. So weludo stens na ba be nna gị luo zuko ndị be nna gị zukofa everything. Ọ bụrụ na izukosi efefa kwụsie ife dofa n'isi then send the whole thing to his phone as evidence. Unu bidogodo ebe afọ ịghọtago. And do careful. Unu fụ ọtọ this girl na-agwa unu ma ala o na ike o inwekwe ifu ike nwa self na-asụ oyi very disgusting thing na-asara asa very na ifu ya very irritating. Ifu ike nwa na alacha eso oh God tria ụfọdụ ụmụ nwoke na n'iyi mbụrụ nwoke ọ bụrụ ife niile m fụrụ na ngada nwaanyị ka m ga-etinye utomuni ya. Honestly ọ bụrụ ife niile ka m ga-etinye utomuni ya. Efo ife nwa a na-azọ very nya most of you guys just ife a bụ ife nwere ike gwa gị and keep me posted. Onne ike agwụrụ.
Onye ife nwere ike ikwu etinye na comment section. Ọ dụnụ ka this guy ọ ga-echinyete nwa azụ. O nwere ife nwaanyị a ga-enye gị die ka onye to this point. Ọ dụnụ ka o nwere. I don't think. Maka na nke na-enyesi enye ọkwa ifuru imi, o nwere ike inyekwu ya imi ịmara ebe ị na-ala akwụna. Ọ ga-enye ya imi ọlakwa onye n'imi nwere ebe ọma nye ka a ghara ịgafe. Ka a ghara ịgafe. Ọ bụrụ na ụdị feature, you train your wife etu isi chọọ. Yes, ọ bụrụ na like imeghị ife a na ịma ndụ happy, train your wife the way you want. Unu na-abụ emebie mana mba ịchọla akwụna. Ndị si be difa wee pụta o ka ị na-achọ ka ị gbasa marriage gị fọ n'ụbafa. Ị ga-aghọla ọkpa iku n'isu. Gosi ife nwere ike ịgwa gị. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.